ụmụ ibe ekene m ụnụ, ndị ndozi ọdịnala Igbo bụ ndị nsọ ala Igbo, ekene m ụnụ. Anyị si na ọ ga-adịrị ụnụ na mma n'ụbọchị nke taata, na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo, ndị agha kwere n'ihe otu kwuru, na anyị nwawo ndị agha si na widon anyị chọrọ ịma ihe ụnụ na-akọ. Sọọsọ ihe anyị chọrọ ịma bụ na kedu ka ndị Igbo ga-esi adị mma, mana ị nwere ike ịjụọ ndị nkịtịkịta ha sị gị kedu mgbe ọ na-ebido, when are you going to start? as if na ịchọrọ ịzụ ụlọ, ịma na ịchọrọ ịzụ ụlọ ewere ịzazawa ha ma na ọ bụghị otu a ka o si agbasi akpa agwa. Anyị ga-ekene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị ekede. eji si na ọ ga-adịrị ụnụ na mmebe ọ bụrụ na ọ bụ ndị ndozi ọdịnala Igbo, ndị agha kwere n'ihe otu kwuru. Anyị na-etinye ka mkpu everyday. Ndozi ọdịnala Igbo is a religious movement. Ịchọ ịbata, ị na-abata asị onye kwere na Amadioha is the only living God on this earth, even the universe. Ọ gara ịbụ iru ebe a ịkọwa nonsense, mbakwa not here. Ọwụ na ịchọghọ isoro anyị kwere na Amadioha bụ the only God in Igbo land, na the foundation of Igbo land is live and let live. Biri ka mbiri, na onye biri ibe ya biri, na ọnya bụ ihe nna nna anyị kụziere anyị. Nna nna anyị si anyị na ede gbara aka baa ọhịa chịrị ụmụ pụta. Ọ sịrị anyị na akụ gbara aka rie enu kuru mmiri brituo. Ọ gwara anyị si anyị go, you shall conquer by wisdom. Don't fear, atụ n'ụjọ, atụ n'egwu. By wisdom you shall conquer. Ọnya mere anyị ji eme ihe anyị na-eme n'udo na ọṅụ. Nwere ike ịghọta ya. Onwe ka ị ga-esi wee nwee ndụ ị na-ebi n'ụwa, enweghị ihe a na-akpọ okpukperechi na ndụ gị, ma a na-emara ihe a na-akọ. Sọọsọ ofu ihe ga-eme ka Okeke na Okafọ dị na mma bụ na ha na-ekpere ofu chi. Ekwukwe m n'oyibo, asụrụ m oyibo, ekwuru m God, ekwughị m God, ihe m kwuru bụ chi. Until you understand differences between these things, the only thing ị ga-afụ na a Christian on Africa, a Christian in African continent, because Christian in Europe, they are all one people. Whether they are in Australia, in America, in Europe, have one people. But the Christian in my street, in Igbo land, my street anyị, they are not one. Na street anyị ha bụ Christian, na only street anyị ha nwere ECOWASIN, Evangelical Church of West Africa. Ha nwere Zoe Ministry, na the same street nwee Grace of God, nwee Assemblies of God. All these things ha nwere. Ihe nji wee juzuo that word chi bụ na ọ bụ Igbo ka m sụrụ, because nhapụ ụnụ agwara ha niile gwekọrịta ya ọnụ. Mba, ndị Igbo mesịrị ihe niile ọ dịrị anyị izi, maka anyị nwa na-eso ha n'azụ. Ịghọtago, ha mere ihe niile ọ dịrị anyị izi, ka anyị ga-esi wee mee ya ka ọ pụọrọ anyị. Nne na anyị aga m enye unu ofu example, aga m amara gị atụ, mmasị ara gị atụ, nkwa aga aka ngosi gị ebe ị ga-ada. E nwere ihe a na-akpọ Lagos. Ana m atụ ka m na-amara gị. Lagos wụ Portuguese language, which is in Spanish language or French, the same thing ka ha mean. Lago wụ lake. Lake is connected with the swamp. Swamp bụ ebe mmiri na-adọ na-enweghị ụzọ o si apụ apụ. A swamp bụ ebe mmiri na-adọ enweghị ụzọ o si apụ apụ. Now o nwere ebe a na-akpọ Lagos
na Nigeria, Lagos, which means swamp, lago, which means lake, lagoon. Okay, now ọrụ na onweghị any measure to swamp na, so that means na mgbe ọbụla mmiri zoro na ọ dị necessary na Lagos ga-eto mmiri, and in future, because sometimes in some moment water rises above the normal, because swamp dey below the surface of the earth. Any swamp dey below the surface of the earth, so mgbe ọbụla mmiri rise up o rie the whole places nọ na swamp, and enweghị any measure in Lagos about this thing na agwa gị ịdị busy na-ego anị chere ekwe na mmiri ga-eri gị n'oge na-adịghị anya. So ọwụ na mmiri zoo ụnụ asị na mmiri na-adọ na Lekki, mmiri na-eto na Lekki, mmiri na-eto nwanne, this is normal because it's called Lagos. It's called Lagos. So all normal thing na mmiri aha na-adọ there, all normal, which is ika wee lock na mmiri abịabeghị. When mmiri come ọ ga-eri 80% of that place. You got to go mark it, mark ya. When water rises, which is the sea ice block is melting, you got to go, all those ice block na melt na sea, all those Atlantic Ocean, ịma na Lagos or Atlantic Ocean, ọ ga-arise, you got to go, mmiri ga-arise, ọ rise ya, orie 80% of that Lagos unu na-ego and 100 million, orie ya, all the whole your property will go, all of them will waste. You got to, ihe nji wee nye example ahụ, you as a human being, you just like the same thing. Mgbe ọnwụ na enweghị any measure ị nwere to secure your children ị na-amụ, oge mmiri ga-eto, mmiri ga-eri ha. You got that? So onye ka anyị ji wee na-ekwu maka ndozi ọdịnala Igbo, anyị anaghị agwa gị, you got go, anyị na-agwa ndị dị willing, ndị dị willing to come and follow the will of Amadioha. Ihe anyị nwa believe na ya bụ the maximum exploitation of nature, the maximum exploitation of nature, because basis ihe a na-eme na school basis na ka mgba gị ihe na-amaghị, ị na-aga school, ịgasịa school ime a subject in university, imesịa asị gị mee master based on this subject studies, i were the subject gaga de an essay, idesi essay practically i develop something based on this essay mere. Why na ị naghị agwa that person gwa gị that na ihe abụrụ your ancestors way? Ị ka agwa the teacher, see this is not my ancestors way. You got to go that school ahụ ị na-aga a na-akụziri gị Mongo Park na ndị otie, ọ bụ your ancestors way that thing. Enwere any single school in Africa na-akụzi ancestry heritage? Ajụjụ ka m na-ajụ unu. Ọ bụ na enwere igwe anyị sọsọ ndozi ọdịnala teaches ancestry heritage, sọsọ ndozi ọdịnala. We started because ihe a na-agwa unu na Facebook o dozi Igbo heritage, that thing just to Christian heritage, ọ bụrụ Igbo heritage. 99.9% of Igbo meeting is Christian meeting, not Igbo meeting. Ịchọ itinye ego gị, ịchọ itinye ego ka anyị kwuo, 99.9 of Igbo meeting bụ Igbo meeting bụ Christian meeting. Nwere ihe bụ Igbo meeting there. 99% of school in Nigeria or Igbo land or anywhere, ọ bụrụ Igbo heritage meeting or school ka ọ bụrụ ya. So how do you then know the Igbo heritage? How? Ọ because I pụtara na-ekwu maka ndozi ọdịnala Igbo, people eche ma ọ bụ Igbo ụkọ na ete egwu, because ọ ihe ha Kristian gwara ha, ihe ndị chọọchị gwara ha na ọ bụ ya dịta bụ ọdịnala Igbo, ha amapụta ji ancestor bube nonsense, arụkwụsị arụ asị ha, arụ ejebe, arụ apụta. Nwanne ọ bụrụ ihe anyị na-akọ maka ya, ịghọtago ji abụrụ ihe na-ekwu. To believe in Amadioha ọ bụrụ just ịta ọkọ ịta ewu, no. Ihe anyị na-ekwu maka ya wụ a practical text book of life, book of life, akwụkwọ nke ndụ.
ihe anyị na-ekwu maka ya. Akwụkwọ nke ndụ, from nursery to university to profession, everything about you ga-abụ based on this mythology, cosmology, astrology of this same one name called Amadioha, because there everything rises up. We believe in Chukwu. Onye gwara gị na ya ekweghị na Chukwu? Ezigwe Chukwu meghere anyị ụzọ nke igwe, ala ọma nna anyị, ala ọma nna anyị, ala mara mma, o Chukwu meghere anyị ụzọ nke igwe. Onye gwara gị na ya ekweghị na Chukwu? Who told you? Onye gwara gị na ya ekweghị na Chineke? Onye gwara gị? Who told you that? Agwara m ụnụ hapụ disi ọrụ anụ ka ọrụ anụ raa ụnụ aka. The only reason why you fight these names is because of ọrụ anụ. Chukwu is not ọrụ anụ, not ụka. You got to go? Chukwu bụ a language. Kedu ihe mere eji akpọ Chukwu Chukwu? What is the meaning? Awo just e translate Christianity to Igbo land. Were Chukwu nye Jesus to Chukwu. Onye gwara gị na Jesus bụ Chukwu? Who told you? Ke ihe mere Jesus Chukwu? I want to know. Ekpere asị Chukwu eme nka, Chukwu eme nka, Chukwu eme nka, ihe ọzọ ị gara nkwa n'afọ a Jesus amen. Nna nwanne, o nwere onye a na-akpọ Jesus, nwe onye a na-akpọ Chukwu, nwe onye a na-akpọ Muhammad, nwe onye a na-akpọ Chineke. These things are not the same. Ha nwechara ihe ha nwere. Ọnọdụ ka ịnọkọta isi na gia na klọch bụ ofu, ma ọ bụ gia na trọtụl bụ ofu. Nwanne, ọ bụrụ eziokwu. Chukwu nwere ihe ọ bụ, Chineke nwere ihe ọ bụ, Ekwensu nwere ihe ọ bụ, Jizọs nwere ihe ọ bụ, Muhammad nwere ihe ọ bụ. Ị gaghị apụta isi m n'afa nke Chineke, n'afa nke mmụọ nsọ, n'afa nke ihe nwa, n'afa nke Chukwu, n'afa nke ihe niile. Ihe ọzọ ị ga-anụkwa bụ n'afa Jizọs amen. Nna nwanne, kedu ihe anyị na-akọ dị akọ nwa? Who are you calling? Onye ka ị na-akpọ Jizọs, ka ị na-akpọ Chukwu, ka ị na-akpọ Chineke? Kedu ebe your prayer, kedu ebe ekpere gị na-eje specifically? Chineke nke pụrụ ime ihe niile, eze a na-ekpesiara ọgwụ, Chukwu nke ụwa niile, Chukwu nke a na, Chineke nke a na, ihe n'afọ a Jizọs amen. Hey, nna nwanne, ekpere nke ọ ga-azakwa ya aza? Ekpere ha agaghị, ọ gaghị eru, ekpere ha agaghị eru, ekpere ha ga-akwụsị n'ụzọ. That prayer will stop, ọ ga-akwụsị n'ụzọ, because ọ mara ebe ọ ekpere ha amaghị ebe ọ na-eje, ọ gaghị eru, ekpere ha will not get to the destination, because ị maghị onye ị na-akpọ. Ị na-akpọ ịkpọrọ onye, then who are you calling? Ị gaa na chọọchị ebe ndị Christian na-ekpe ekpere, you can only hear one name, God, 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 then close in Jesus, finish. Ị gaa na this English Bible, you hear God, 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 God. Ị gaa na Yahweh Judaism, you hear Yahweh, Yahweh Elohim, Yahweh Elohim, Yahweh Elohim, or Jehovah, whatever. But ị bịazie na be anyị, ịsụrụ English, ịsụrụ Igbo, sụrụ Hausa, sụrụ Yoruba, ịsụsịa ihe niile itinye n'afọ a Jizọs. Jizọs bụkwa English ọ ka ọ Latin, ama m ihe ọ bụ. Then ịsụkọrọ afọ a niile, ịchịkọta ya ọnụ, ghajuo n'ofu efere, si ọ ekpere. Nwanne, ịhụgo na anaghị aza ekpere gị. Do you know why your prayer can never be answered? Your prayer can never be answered because prayer should be prescribed. Prayer is like medicine. Ị gaa n'ụlọ ọgwụ, dọkịta ga-enye gị a prescription because ihe ahụ enwere ọgwụ a na-akpọ life medicine, ọgwụ ị ga-aṅụ forever and ever. So all prescription from doctor. So all na prayer is life, it should be prescribed. So that Bible ị na-afụ a prescription book, is a prescribed book. So ọ bụrụ na ị mara how to count those spells in the book, then ị bago na akụkọ, nnukwu akụkọ ka ị bara, mana nnukwu akụkọ, ọ bụrụ akụkọ abụrụ nke ụmụazị, big one. You got that? Ị bara na ezigbo answering machine because you don't know how to pray. Ị mara ka esi ekpe ekpere. Onye ọbụla bụ iwuru onye ụka, ọ iwuru onye amaala, ọ iwuru onye ọdịnala, according to you say. You got ihe ọbụla ikpere onwe gị, ị ga-enwerịrị ways of praying according to mmadụ jos pụta ọsị of oje na Google
na Google ọ sị na ihe ahụ ịga ọfụ na Google ị na Google ka ihe so your way of life na Google ka ị fụrụ ya ị gara na Google tinye na Google ọ sị gị ọsị ya ndị anyị kene ndị egede anyị ekene ndị mbụ nke nwa a na-aga ọfụ na Google ọ wụ your prayer book ọnwa mbụ ọnwa abụọ ọnwa na Google ọ Google your book of wildlife na Google ka ị na-enweta your information about who you are na Google nọ nso nwere ike ịnọkọta de postuo ije were ke ihe mere gị ji wee believe that in Google ime onye dere ya nwanne. That's why if you go to any religion ị gaa to Islam ọ ga-asị gị don't ever take anything na from Muhammad. Ị gaa na Christian ọ sị gị don't take anything na from Jesus. Ị gaa na Judaism ọ sị gị don't take anything na from Moses. Then why did you go to Google and take? Ke mere ji gaa na Google ga were Google ọ your own way of life. Google abụrụ your own way of life. That is why ị na-agwa some people okwu ọ na-akụto something ọ maha na ihe ahụ ọ na-ekwu na ama m ebe ọ dị na Google. Hey, anyị nọ n'ọnwa agwụ, anyị nọ n'ọnwa ise. Ịchụ esi ya nwanne, gịnị bụ ọnwa agwụ? Gịnị bụ ọnwa dịsi ọnwa anyị na-ekwu na? Because if that na Google na oge of that isi akọwara anyị dịsi ọnwa what does, because sometimes anyị anaghị aghọta something. Now let me say something. Ndị Igbo na-akpọ ọnwa month ka ndị Igbo na-akpọ ọnwa kwa eziokwu, and arọrụ na-ekwu okwu ewekwa ye. Then can you explain to me ihe dịsi ọnwa na-eme n'ime arọ? Yes, ọnwa anụnwa dị n'ime arọ, yes, but kedu ihe butere ihe n'ime arọ ahụ? Something must bring it there because ọnwa is month and arọ bụ ye. So kedu ihe dịsi ọnwa na-eme n'ime arọ anụnwa? O nwere something, there is a reason why it's there. Then kedu ihe what brought it there? Ọ ihe ga-ajụgodo onwe gị because sometimes na ndị a na-akpatụ mmadụ iwe ihe. Ndị Igbo na-achụ afọ. Then kedu ihe iji achụ gị afọ during the Christmas period? Why not during your own period? Ịchụ afọ ọ bụ oyibo, ịchụ afọ isi Igbo. Then why na ha achụ afọ during your own month? Ị kwesịrị ịchụ gị afọ because why? Ị mara the month ihe ma bụ that info na Google and you correspond with your life, so ị mara ebe ị ga-place etu. So ihe anyị na-ekwu okwu ewu ndị ndozi ọdịnala will prescribe info ka iji so that specifically mgbe a na-achụ afọ bụ this period based on ndozi ọdịnala. Mara bụ ihe na-akọ. Once ị bụ onye ndozi ọdịnala, you follow rules and regulation of these principles period. Anyị asịghị gị nye anyị ego, anyị asịghị gị nye anyị nri, as long as na ị bụ onye ndozi ọdịnala. Look at the prescription of the medicine. Ị na-aṅụ dị ọgwụ, your BP agaghị arị, or maintain what is stable of the BP because of prescription. You got that? So ọwụ na a na-achụ afọ, ibute akwụkwọ gị mbọsị a na-achụ afọ, ịgụba the text of ịchụ afọ, nepite ịchụ afọ, na the text of ịchụ afọ, nekwe the meaning of ịchụ afọ. Ị na-agụ ya, ịgụsịa ịgụọrọ ụmụ gị ka ha buru ihe n'isi so that ha mara reason why eji achụ afọ. Ọ bụghị ịgba knockout bụ isiokwu. Do you understand why you gbara knockout on ịchụ afọ? Ihe a na-ekwu maka ya. So our teaching is different from every other teachings because it's specifics. All the specifics because it's point by point ka anyị na-ekwu maka ya. So ndị ndozi ọdịnala nwanne, ọ bụrụ jos ịpụta n'ụtụtụ i were ọjị ị na-agọ, that is not the case. You must hold that word of ọjị ahụ ị na-ekwu so that ị mara na responsible for that thing ị na-ekwu n'ọnụ because a sị na ya onye kwutere were isi eburu. So that ka ị mara the implication of ọjị iji n'aka
marakwana ihe ọ pụtara, mara ihe mere ndị Igbo ji wee place this ọjị in this particular event or particular ceremony. Kedu ihe mere ndị Igbo ji wee place ọjị in this particular ceremony? So ihe ahụ ị na-ekwu correspond and as well correspond to your character and behavior, so that maka asị na ekpere na-enweghị ezi ọrụ nwụrụ anwụ n'onwe ya. So that ọ bụghị isi n'aka na isi n'aka ekpe nwanne, ọ naghị awa ọkụ. Because ndị be anyị ha si na jee na nke dibịa n'abalị, ụtụtụ ha eje n'ụlọ ụka, efi ha eje na nke ndị ụlọ ekpere, n'abalị ha eje na nke ndị Judaism. This is called absolute confusion, because there is a problem in their heart. You got that? Enwere nsogbu dị na their heart, but ha mara basic of this source of this problem, talk less of solution. So do to have na Google or na Facebook na agba afa na dibia will tell them their problem, then this thing move them. O jewe ụka, ọ dị aka ihe ụka na-ekwu abụrụ eziokwu. O jee na nke dibia, ọ dị aka ihe dibia na-ekwu abụrụ eziokwu. Ọ dị frustrated about life because ọ marozi jebe adịghị mma na adịghị mma. Now ihe njiwe de this thing dere here before, ihe njiwe de this thing dere here about this is our message today. All because of this thing ka m jide ya. 98% of ndị Igbo is confused without direction. 98% of ndị Igbo is confused, absolute confused with money, with their money. The money, because sometimes ego dịkwa mma, money is good, but o nwere ihe o nwere ime with your inner self, n'ime mmụọ gị. ịghọtago? No matter how ego n'iji n'ime mmụọ gị, ọ bụ ngụnwa ma onwe gị, you know yourself inside your heart, only you know yourself. So onye ọbụla nwere ihe na-akpa ya, a sị na ihe na-akpa mmadụ ka ọ na-ayọ. Ife ụwa nke na-akpa onye ka ọ na-ayọ ọchị ya. ịghọtara? So now ihe m ji wee dee destiny bụ ka our people mara reason why we are here bụ ndị ndozi ọdịnala. No matter what people say, na ya chọghịkwa ịma ihe ndị mmadụ na-akụ. ịghọtago? Our ambition, we have only one ambition, and that ambition is one thing. Ihe anụnwa anyị na-eme ka anyị change the mindset of those that will come after us. Ọ bụrụ mindset of these people now, because chifụrụ afọ efogo nkwọ, chifụrụ afọ efogo nkwọ. Ndị nọkịta, there is a virus running in their system. Ihe anyị na-ekwuzi bụ those your children ị na-amụ amụ mma na ịhapụrụ ha empty handed. Because can you tell me one thing this your children will hang on to compete with the other children of the world? One thing, achọrọ m ịma one thing, just one thing your children will hang on. Kedu ihe your children will hang on? Enweghị. Because mmadụ na-ata ahụhụ, na ọ bụrụ na ị gara my Facebook page, postụrụ m ete chekọ native me na this place, but unfortunately etinye ha metinye leta. Ọ bụrụ na ị na-ata ahụhụ kịta, dịka o nwere ha na-akpọ post traumatic syndrome. Post traumatic syndrome bụ something enwere ike, something na-eme gị, but ị mara ihe bụ the cause of that your problem. So ihe m na-achọ ịgwa gị bụ na 99.9 of ndị Igbo nwere ihe na-akpọ post traumatic syndrome. So this trauma, ihe ka ọsụrụ ya, because sometimes ị na-arọ nrọ ebe something ihe ike na-emegasị, ị na-asị nna gị na-eme destin nrọ, but nrọ ndị Igbo na-akpọ ya nrọ because that is ihe ọ na-eme recycling of your memory. Enwere ike ịma ha before otego nwere ike sef, ọ bụrụ na this life, the old life gị, that your ihe anyị na-arụ nrọ mere re na your life, ịmaghị. So ihe ọ na-eme that thing, ọ recycle, nrọ recycle, ọ na-aga back, because ọ ga-akpọ ya nrọ to go back to the memory. Simple. Ana m eme invent. Nrọ bụ dream bụ gịnị? Dream means recycling of memory. Simple. So all those things ị na-afụ na nrọ is just nothing but a recycling of your own memory, not mine.
So you need a clean memory to have a clean future. You need to reset the memory. So ị na-ata afụfụ, something must cause it. Nwere ihe anaghị anọkọta eme. There is nothing happen in coincidence. Everything. O nwere ike mmadụ aghọtaghị ihe mere na asị ọ bụ miracle. But o nwere something abụrụ coincidence. Coincidence is just a language. So this problem ị na-enwe ịda na osi na anyị nwere ndị Igbo nwere ihe a na-akpọ traumatic syndrome of war 67. Anyị nwere traumatic syndrome of whether disaster, family problem, whatever disaster. Ndị Igbo nwekwara ihe a na-akpọ childhood improper development. Ndị akpọrọ ga-aja ịbọị na 5 years na 7 years. Oke amoosu, onwe na-akpọ oke amoosu na street, oke amoosu na-ata ha, ọ na-alahụ na passage. Oke ọbịa oke bịa ọtachasị ekpuru okwu, ọ na-ata ya ọ na-afụ ya ọnụ, ọ na-ata ya ọ na-afụ ya ọnụ. Ndị madam ya na-etinye ka a na-etigbu. Nwere nke a na-akpọ ọgọsịna, mgbe aha anyị pere mpe ọgọsịna, ọ na-eku nwa ama mma nwa hụrụ 7 years that time. Ihe madam ya na-egbu ya wee tu anaghị eke. The girl na-alahụ na passage. Oke na-abịa ọ na-ata ya n'okpuru okwu. Onwe ndị ọ na-atakacha ọbụ aka. Oke amoosu ahụ. So that thing ị na-ebi as life that time, ihe ị na-eri bụ ndị erifọrọ erifọ. Nwanne that thing wụ trauma mgbe ahụ ị pere mpe maghị. Mana ọ wụzi ito ifu na your life enweghị shape, nwere ike ịmaghị this thing na-agbago. So all those things mere your life configure bụ this thing na-agbago. Ya mere your life adịghị threat, o ji wee gbaa zigzag. But ịmaghị ịgazie na nke dibịa njinji ejie ịghọtago, because onye ọbụla chọrọ solution to their problem. I understand you, I understand your pain. Aghọtara m your problem. Onye ọbụla chọrọ solution to it, because nwanne nweghị onye ga. That's why ndị na-aga na nke dibịa ma na nke ndị ụka ma na nke ndị ekpere anaghị m eblem ha. That's why just even edere m ihe say don't ever, because mgbe nna amara ihe nna eme iberibe eche m this fault of these people na-aga na nke dibịa aga na nke ndị ụka ekpere ka ekpere nara ha ego. I was thinking that is their problem, but mgbe m chọpụtara na if you have a problem you must need for solution, and the people otu iche gị ha onye ọbụla na-eme ihe according to their mind. Ka uchie ha bụ na o chekwa na that man nwere solution to his problem. It's just like that, not knowing na this man na-eri eri. Ọ maghị na this man kpọsara ahịa. Ha chekwa ma dibia ọ bụ Father Christmas. Unu echere na dibia ọ bụ Father Christmas? I chere na dibia ọ Father Christmas? So onweghị nwunye, onweghị ụmụ, ọ naghị azụ ụmụazị. So gụnwa nwere ụmụazị, dibia ọ Father Christmas. Ịbịa ha na nnọọ gwa gị ihe na-aya gị, nye gị ọgwụ ịṅụọ, nke ahụ aga. Ọ ihe ichere? Ntị a badụ n'otelede anyị. Nwanne ọ bụghị eziokwu. Nwoke ahụ kpọsara ahịa, nwee nwunye, nwee ụmụazị, o nwere ike o ji ụmụ 5. Ịghọtara? So ọ ịbịazie na nke jụọ ya sị ya na ị nwere ihe na-eme gị, ọ sị gị na enwe ihe na-eme gị. Ọ ihe ichere? Ọ ihe ichere na iru ya nke dibịa asị gị nwanne m enwe ihe na-eme gị naba ị na ọfụma. Ọ ngị ya zụrụ ụmụazị ahụ ọ mụkọrọ that place, ọ ngị ya zụrụ ya ka ọ jee na nke fada mpa ya zụrụ ya na seminary school, kwụọ ụgwọ akwụkwọ, tụchaa ya ọpụta chie fada. And o nwere ike ọ bụrụ sọsọ ya bụ onye mpa ya mụtara nwere ihe ọ na-eme, ọ ya ga-azụ ụmụnne ndị ọzọ niile. Onye ga-akpọpụ ha obodo oyibo. Ụmụnne fada niile anọ obodo oyibo, ọ ndị mmụọ kpọpụrụ ha obodo oyibo. Ụlọ enu aha nna ya rụrụ na vileji, ọ ndị mmụọ rụrụ ya. Ịma na fada ahụ just ordinary like a businessman na-edu mata. Don't you know that? Iche na ọ bụ Father Christmas na fada ahụ Father Christmas ịbịa ha na obere ụlọ ekpere ụlọ anaba. Ego onyinye niile unu na-atụ ebe ka ọ dị? Ego onyinye gị niile ahụ ebe ka onwere sensọ Rome debere na ime chọọchị ahụ eji dictate ego one atụtara na ego onyinye mbọchị ụka enwere? Kedu ihe onwere automatic machine nọ n'ime ụlọ ụka ahụ na-egosi ego one atụtara na ego onyinye mbọchị ụka? Kedu onye ga-agba anyị ego one atụtara na ego onyinye on Sunday? Ajụjụ ka m na-ajụ. Who will tell you? So if ichere na that man onye iberibe, ichere na fada bụ onye iberibe.
iche na fada iberibe ka ọ iche na pastọ bịara nnọọ mepee chọọchị ka ọ bịa kpoje ụlọ eluigwe. Ihe chere that man will just come wake up in the morning na shout God, Jesus is coming, repent. Why? Kedu ihe ọ na-ekwurie? What is the reason? You don't need to speak for Jesus. You don't need. You don't need to speak of Jesus because you don't understand. Religion is to have peace of mind. Religion is to have peace of mind, peace of society. You are not more intelligent than God. Who are you to speak for God? Who are you? So that's why for you to have peace, you must have a way of life. So religion is just a way of life. Neki ga-esi na-ebi ndụ. So ọ na-agwa gị about the life of Christ. Nekwe ụdị ndụ Christ biri. So you have to follow the Christ life. Way like. You got to Christ like. Oh, you gwara oh simple way of life Christ then do gonna ebi. Ọkwa ihe a na-ekwu. Mana these people bịazi change everything. Ka inwe nwike inye ha ego na. Change the preaching to any other thing. Kwubezie na amamihe a na-akọzi akọda side nwanne okwu akarịa ya ahịhịa achọ. So all those things ihe kwesịrị ịma anyị ma na ị nwere nsogbu. Your problem you can never get it through that way na-aga. Solution ị gaghị enweta m ebe ahụ. Olesi m chọzikwara ị na-achọwa nsogbu adị mana ma agwa gị na the solution can never come. Nwanne number 1 godi ndị Igbo mụọ nwa a ga-eme sure na nwa aha mara Amadioha. That is why o ji eme amụọ nwa eje gbagharịa afa. Ihe a na-achọ ịgba afa and symbolically to classify this child as nwa Amadioha because nne na nna ọ gwara nwanne kwe nwere nne Amadioha is just like your mother. Ka onye mụrụ gị who born you ọkwa your mother, then how do you say that Amadioha adịghị mana e nwere your mother nọ there? Just sometimes or because na anyị kpọrọ ya Amadioha n'Igbo, why should we reject something that is nwanne engine moto nwere engine moto separated from motor. Once you remove engine na motor enweghị gaga n'ụwa. That motor can never move an inch. You remove that engine. Mana a na-akpọ moto ahụ engine moto? No, a na-akpọ ya moto. That is why they call you human being. Not because agbaha na-enwe ihe nọ n'ime gị ama, but ihe ji wekpọ gị human being is just like the way we call car. Moto ọ bụrụ na moto ahụ enweghị engine anyị akpọrọ ya steering. No, anyị akpọghị ya steering, anyị akpọghị ya engine, anyị kpọrọ ya moto. That is why we call you mmadụ. Mmadụ bụ onye nwere ability to understand the existence of Amadioha. So anụmanụ bụ onye amaghị na Amadioha na-eme exist. Ọ bụ anụmanụ. That is why eji wee kpọọ ya anụmanụ, because o nweghị ability to understand that na anything that is move something must push it. Ọ maghị. Anything ọbụla na-aga aga something must be. Anything na-aga aga n'ụwa, go and read physics. Anything move something must push it. That is law of physics. So if you are moving, who is pushing you? Who is in them? What is pushing you? Then your heart. Go and look inside your heart. Omechie. When na-eme that thing? Nkịta. Gịnị na-eme that thing your heart na-eme omechie? Ga ihe dị that thing. Everybody is claiming to be intelligent. I am awakening nonsense. We don't worship. We don't believe in God. He want to build a religion for us. He believe with ọrịa. When he believe wotogede ọrịa. So otu anaghị n'ihe anọ, as you grow rich, imagine that your heart stop, you stop living. Imagine. So imagine that if your heart stop, you stop. Imagine. That is why you are a consumer. But imagine na moto nwere engine. Imagine na moto nwere gear. Na enwere ihe gear na arụ na moto. Na si moto have gear, also you should have gear to change direction when necessary.
ịma gị na-enwe ebe ị na-eje ụzọ adịghị mma ịtọn back, that is the why the moto nwere gear, ka ị nwee access of changing direction mgbe ọbụla necessary needed. But ịma gị ikoro na-eche ka onye iberibe akpọ gị anụmanụ iwebe iwe. Ndị Igbo anaghị akpọ m anụmanụ just because na obi n'ọhịa, mba, ọ bụzi enweghị uche n'isi na nọ ntị ka iji eche uche. Ndị Igbo na-eme amụọ nwa nwaanyị agbanye ọla ntị, no emotion, you must be careful of emotion. Ọ ka na-agbapụ gị ntị, kpọpụo ya ntị, onye eme ndị Igbo mee ihe adọghị aka na ntị, ị na-anụkwa ihe nwa ntị ochiri gị. All the reason why eji agbapụ ntị, mana ụmụ nwoke na-agbazi n'ọla ntị nke ha ahụ ntụ, so boys apụgo na line, ịghọtara? So ihe a na-achọ ịgwa ụnụ nwanne, ọwụ because of na you want to go against nwa bekee, ihe eti nwa bekee, so that ihe ọbụla nwa bekee na-emezi, nwanne, nwa bekee have no culture, is our culture, and I'm proud to say it that all our culture ka nwa bekee na use. I'm proud, I'm happy for them, I'm happy for them. I know how to make a car because that is what I do for a living. I know how to make engine work, that is what I do for a living. Ihe m na-arụ for living as my profession is put engine together, ọrụba ọrụ ka moto. So I know where it is in our culture, so ị gaghị agwa m that. I know what is electricity because I gram school for electricity. Ebe m na-arụ ọrụ the same thing ka a na-arụkwa die. So I ama m ebe ọ dị n'ime our culture. So ọ bụrụ na ị maghị, soro n'azụ, soro ndị manụ ka ha ruru gị jere. So isi na Amadioha adịghị, ndị Igbo na-ebu ụzọ kwuo akọ before ekwuo uche. Why eji wee buru ụzọ kwuo akọ before uche? Why? Ndị Igbo anaghị asị uche before akọ before uche. Ka ihe bụ akọ before uche? That is simple truth. So ikwuo maka Amadioha abụrụ Google, Facebook, God of Son, God of this, God of that. Amadioha, the symbol of Amadioha is the sun, the light of the world. That is what Igbo represent. Aka ise, oyo represent aka ise. Ya ka eji wee nwee Ọnịcha, Ọnụịcha, the entrance of the sun, the rising sun. Ọnịcha means entrance. Ọnụịcha, that is ọ na-acha, that is the entrance of the sun, door of the sun. Nwere ike ndị nkịtị esi ha si biri wee bịa ndị Ọnịcha, nonsense. Ikwuru ya ruo ebe na azụ aga mma ajụ pịakpọ gị anya. Ọnịcha bụ Ọnụịcha, that is entrance of the sun, portal. If you want to count Igbo land, you must start from Onitsha. That language Onitsha, portal, that was portal of sun. Puerta the soul, puerta the soul, port of the sun, because sun must have entrance. Because in a guy here, you must have beginning. Ịchọrọ you want to cha, okay? You must start from the beginning. Ị gasị Onitsha, ị gaa Ọba. Ị gasị Ọba, ị baa Oraifite. Ndị Igbo anaghị anọkọta na-aga ihe afọ. Ha ma ihe ha na-eme, nwere ike ịghọta ya. So ihe anyị na-emere ndozi ọdịnala abụghị ka anyị bịa ka anyị na mmadụ kọba akụkọ. No, ihe anyị ma bụ we want to totally surrender anything about external desire. No, no external desire. Anyị chọrọ idevelopụ telefonu na anyị amaghị, anyị amasta nke anụnwa anyị ji eji, anyị egoro nke anụnwa gorie gaa na our own mechanic workshop, tọsa ya mụrụ ya, kọpịa ya that's na ụzọ amaghị akpụ egbe ya na ịgba ya n'ọzọ. Anyị amaghị arụ TV, anyị eje gote TV tọsa aja kọpịa ya, onye ndị China mere. So must you learn how, you know how to do them? Ịma ha eme kọpịrị na ndị na-eme eme na simple, but you must produce what you consume. But ọwụ na ya surrender totally to Amadioha, how do you have these people to compensate you? Ka ekwere ndị Igbo na the loyal to Western
material. Ndomi ka ha na-eri ndomi anything ọbụla dị against Igbo ihe ha na-eri na because ha ma ha na-ebe onye uche dị ka akụnụba ya na ebe akụnụba mmadụ dị ka uche ya na-adị. Uche ha dị na Jizọs, so everything ha ga na consume what something Jesus z word. Indian ụgwa ndị ọcha na be anyị ndị Indian wụ ndị ọcha ị gaa na Indian ha na-eji oji karịa gị nwa mana afọ na Naijiria mgbe anyị na-azụ ahịa na Edumota asị ka anyị je na nke onye ndị onye ọcha bute ahịa na this man onye ọcha a na-ekwu akami ọcha hụ that Indian man akami ọcha achị onye ọcha hụ do to what o nwere isi afụrụfụ ede ka i wee fụ the how lower our mentality is. That is because na this man bụ a foreigner ekwesịrị ị na-akpọ ya a foreigner. Anyị na-egrade foreigners ka kisna ha ka anyị mma mana ị gazie outside the country iwuru immigrant ha bịa be anyị ọwụrụ onye ọcha ka nje na nke onye ọcha bute ahịa ọwụhụ na nke immigrant bute ahịa mba ọwụhụ na nke immigrant bute ahịa na ọka nje na nke onye ọcha bute ahịa mbezie na ala bekee mbụrụ immigrant ọ bịa be anyị ọwụrụ expatriate. Nwanne chee n'uche na eje ga-eche uche nwanne chee n'uche ọkwa onye India nwere problem ọ bụghị onye India problem bụ the mentality because ọ bụghị onye India gwara gị mee datin inferiority complex all the way you were brought up because you believe na external desire. How can you lay a foundation of fancy as your children nọ na nwata love money from nwata, you will have armed robbers, kidnappers. You created the fire that will consume you. How can you tell your children about riches? How? Kedu ka a whole society ga-esi wee were this nonsense flashy fantasy to create a child? Na nwatakịrị ya afụ nwatakịrị dị 5 years ọ dịbe na pure water na-ere granọt money nwanne akara aka will give you whatever you have in this anything ọbụla chọrọ nwa ga-enye gị. Lay low, remove desire from your life. That is what Amadioha means. Njoku, ejoku to off the light. Njoku means to off the light. Gbanyụọ dị ọkụ. Expel yourself from this nonsense. That is what is killing you. Onye ugwu ya apụta na main road ọtọ ute na na-ekpe ekpere. Onye Christian chi ikpe ekpere o jee na mansion. Na ịgụ mansion chọọchị ha mansion. Onye ugwu na-ekpe ekpere na main road. Agụ ụgwọ ihe ọ furu orie. Ọ na-eche nche na ya adịghị mana obi na the house na ọkwa duplex ka ị rụrụ mana obi ebe ahụ na ịrụsị ya duplex onye ugwu abatabiri n'ọnụ getman bọtọ ya bido ebido nwere ike ibi England o ibi America mana onye ugwu ahụ bido na mmadụ na-akpata ebe ewu na-akpata enye atụrụ ogodu na ọwụghị onye ugwu na-echere gị nche bọta ị nwere onye nche ibi ebe ahụ ibighị dị ogodo onye amị ka itiri that place ka ọ na-echere gị nche mana onye nche ka ọ bụ ibi na the house ịrụsị ọ na-etinye onye nche nabara America ọ nawara England. Amamihe nwanne nna nwanne anyị tiri ka ego ndị Malawi nwanne anyị tiri ka proken eziokwu ka nna agwa gị ọ na anyị agbanwee ndụ anyị 100% Amadioha ịghọtago. Enwere nwantịrị m chọrọ ịtụtụkwuru ụlọ aka maka na ọwụ aka aja butere ọnụ mmanụ. Ndị Igbo na-asị ife arụsị is to reject a desire. This desire na-egbu anyị nwanne. There is no how we can succeed like this. anyị nwere ike succeed because nna gị gwara gị na this pleasure, this desire, this useless desire ga-eme gị iji agbagharị ị na-asị na Nigeria eme gị nka Nigeria asị gị ịchọrọ nka this are nothing but desire. Nna gị gwara gị ife arụsị cross this thing, cross over above them, rise above this nonsense because arụsị wụ that thing.
all that thing ka a na-akpọ arụsị. That is why nna gị ji wee ọdụzuo arụsị na-afụ ha bụzi image with sign na ahụ ha. This signs ọ na-achọ igosi gị wụ senses, all senses with that thing. You got all senses mean pleasure, sexual desire. All ihe 5 senses, all ihe ọ na-achọ ịgwa gị na those symbols of arụsị ahụ. Ngị ife arụsị, ngị cross all this arụsị. You got to cross over above them, rise above them, transmute them, rise above them. Ọ ya bụ ife arụsị, not igbu na-egbu ewu na ọkụ. You got to, because igbu ewu means that your animal character, which is ewu aha bụ arụsị aha na-ekwu okwu ya. Desire, sexual desire means ewu. You got to, ọkụkọ vampire reason, that your vampire mind that makes you react unnecessarily. That is your ọkụkọ. To cultivate your mind so that you don't act stupidly. Ọ bụ ọkụkọ. Remove the light, menyụọ the ọkụ. But no, you cannot. Igbusi ọkụkọ na ewu ikọrọ igburu ya ruo m nso, ewere m ọkụkọ ahụ pịakpọ gị anya. Iwere data ọkụkọ ruo m nso, ewere m dị ọkụkọ ahụ pịagwa gị ya n'isi. Ka gị nonsense kọmọn kwuru ya chebapụ. Ka ọkụkọ gịnị? But ọkụkọ ahụ get out from my face na ọkụkọ gịnị na gbuo ọkụkọ. Your ancestor. Nwanne is your ancestor, not my ancestor. Amadioha nke a na-ekwu maka ya is above everything. Is a wise man. Amadioha wee wise man. Ọ bụrụ wise Amadioha. Amadioha na-egbu ọkụ na ewu. How can a wise God na-egbu ewu na ọkụ? How can a wise ancestors na-egbu ewu na ọkụ? Onye ma ha na that thing allegory. How don't you know that? How can't you rise above child level? So if you na agwọ na-ekwu okwu na Bible. Yes, na ị gaghị eme onye Bible accuse no believe na agwọ na-ekwu okwu and you believe na ọkụkọ na-arụ ọrụ. All the same thing. You got to go. All the same thing. Ị gaghị asị m na agwọ anaghị ekwu okwu bịara ụkọ igbu ọkụkọ nsogbu ga ana. Mana agwọ na-agwa ife okwu na Bible. Mana ndị Igbo sizi gị chi na eke. Ịma ha na-eke aha ka a na-ekwu maka eke ahụ. Ịma ha na ọ dị sị ma agwọ ha na Bible ka a na-akpọ eke. Ịma gị na ya mere Igbo ji wee nwee eke as a symbol of ala. Ịma gị na ọ dị sị ma eke. Ịma gị na healing bụ that symbol of healing bụ that thing. Na bụ symbol of pharmacy. Ịma gị na that eke ahụ ifuru dị ka a na-ekwu maka chi and eke. Ịma gị creation. Ịma gị na ya ka a na-ekwu maka. Nwanne, in the beginning there was ekwensu, there was chaos. Ịma gị the beginning there was chaos. Even na woke ekwensu. So anytime April from Amadioha, ekwensu will catch you. Once you happen about the ekwensu ejide gị, ịma na ekwensu no there. In the beginning there was chaos. Listen, not me. In the beginning there was chaos. Ekwensu no there. Na-eche. Once April Amadioha map from ekwensu, say I don't want this nonsense. You got to. And once April from Amadioha, ekwensu ejide gị. Ọ bụrụ na agụ Bible, ị na-agụ Bible na go and read. Eji nke a chọghịzi m ikwu maka just wepụ ya from Igbo. In the beginning there was chaos. Chaos gịnị? Gịnị bụ chaos? Go and read the were dictionary gị, Google what is chaos. Then gwa m ihe ekwensu. Gwa m ihe ọ bụ. Ihe lara n'iyi. Gịnị bụ ihe lara n'iyi? Ihe lara n'iyi bụ ekwensu na. O nwere force na because of the power, the great, so great. The power of ekwensu is so great. Because in the beginning there was chaos. There was ekwensu. So hapụ Amadioha, ekwensu akpara gị aka gwụọ gị ezigbo bagịrị ha. Amadioha is yourself, that's your savior. Menyụọ dị ọkụ na ekwensu ahụ bụ ọkụ a na-agba gị. Ekwensu ahụ na-agba gị ọkụ ọsọ ọkụ mmụọ, gwara agba ọkụ mmụọ. Ọkụ mmụọ na ọkụ ime mmụọ, ọkụ ime mmụọ. Of the light. In the beginning there was ekwensu, chaos. Chaos is there. Ọ na-egbanyụ dị ọkụ nwanne. Ọkụ na-agba ọkụ mmụọ. Amadioha sị mba, agaghị m anọ here. Amadioha wa create his own paradise for goodness, ihe ọma. Ịghọtaga, Amadioha create ihe ọma. And ihe ọma we chose to live in ihe ọma. Ala ọma nna anyị, ala mara mma, o Chukwu meghere anyị ụzọ nke igwe. That is amamihe. Chukwu bụ amamihe.
ezigwe Chukwu meghere anyị ụzọ nke igwe. ọnwa anọ ya ka a na-akpọ Chukwu meghere anyị ụzọ nke igwe. Nwanne amamihe ọwụghụ girigiri, ọwụghụ gara gara, na ọba amamihe. Nwanne ọkwa Trump ha nọ na be ha na-agba ihe na Iraq, ha ejebeghị dị ọ bụ ụkwụ rụrụ ya, ọkwa ihe isi rụrụ, isi rụrụ ya na nwanne ọwụrụ oyi isi nwanne. Enweghị ihe na-agba agba n'ụwa niile moto amụ na gị na-ekwu ji amụ na gị ji ekwu okwu na isi rụrụ ya, isi rụrụ ya. Nwanne mara ihe na gaị mara n'ihe eji ahụfụ anya isi, ejighị ahụfụ anya isi. Ihe na-enye gị nsogbu trauma, ị nwere trauma, I understand. Nwanne is your responsibility, all your responsibility. So for us, we have chosen to follow one direction, and ihe anyị chọrọ bụ to the best of the best. Anyị achọghị manage, we don't want to manage. Anyị chọrọ the best of the best, so that onye Christian agaghị abịazi na asị m come to Christian. Say no, I have my way of life. I have rejected you because I have rejected desire. You got to go. The iso na the desire. M ga-agwa ya si ya nwanne iso na desire because you preach prosperity. For me, prosperity were desire. So I have rejected desire. Go away from me. Si ajọ mmadụ si ebe a pụọ. Kesi agụ egwu ahụ sef. Jụọ onwe gị ajọ ụjụ. Ọsị ajọ nwa siri iru m pụọ. Jụọ onwe gị ajọ ụjụ. Mka si agụ dị egwu. Nwanne, I have chosen. You got to go. So ikwuru nonsense isi Judaism ka ị na-ekwu maka ya nsị ya nwanne mba, anyị nwawo ndị na-efe arụsị. Ịghọtago, anyị bụ ụmụ Amadioha. Yes, go, I have rejected you. Ịghọtago, now ọsị ahụ Christian si ya no, anyị bụ ụmụ Amadioha ka anyị bụ mba, anyị achọghị. Simple as ABCD. So that is pure absolute way of life. Ọwụ na enweghị your own way nwanne ọkwa mgbe ahụ ka a ga-abịa akọrọ n'elu kronal. Ọwụzighị ịga na nke dibia because according to the law and philosophy of ndozi ọdịnala, ihe ahụ ị ga-aga na nke dibia to know is already in the akwụkwọ ị ga-eji asị onye nsọ ala is already inside. So about life and the source and the everything is already, the teachings of life is already in the book. So ka ihe na-aga na nke dibia na nothing, because the word dibia, the word that the word dibia dị n'ime dia and the meanings and the word ihe o meaniri and ihe ọ na-arụ dị dị ka ihe na-agasikwa na nke dibia. Ịgba afa dị n'ime dia, ịchụ aja dị n'ime dia written, ka ihe na-agasikwa na nke dibia. So it become valueless unless ma ịchọzikwa you can go. You got to go. Ịchọzie willingly, unwillingly, ịchọzie willingly by your own self you can go. Nwere onye ọ gbasara. But at least I get reduce go 50% of the psychological problem of ndị mmadụ. You got to go. So ụmụ ibe, asịkwa m na ọ ga-adịrị na mma ka m nje mee ihe ọzọ na ihe a na-eme karịrị akarị. Ọ bụ ihe anyị na-agbara mbọ. Anyị ga-enwe our own bid ị na-akpọ bid, counting bid, ịgụ arọ wụ bid, to count bid. Nwere ike ịmara amara ihe a na-agba arọ, njụọ gị ihe a na-agba arọ na enwere ike ịma gị, mana ọ nwere ike ịpụta echi na-achị nke ya ka ndị atị na bid. Arọ ka m gwa na ihe bụ arọ. Arọ wụ natural element, ihe rụrụ arụ, natural element. So a na-agụ ya agụ, you have to count, because ọwụ na imesia something, ọwụ na ịkwọsịa beans, ọkwa na-ewere dị akara na-etinye n'ime ọkụ, ka si eme na-agụrụ ya agụrụ na arọ bụ akara ahụ beans ahụ ị kwụrụ akwụ, ọ ya bụ arọ. Then ị na-agụrụ ya, ị na-agụnye n'ime ọkụ, ị na-agụrụ ya, ị na-agụnye n'ime ọkụ, ọ ya bụ datin. So our own bid, akara ahụ anyị ga-enwe nke anyị complete everything. So onwezi ihe ndị chọọchị ga-abịasị anyị chaplet, mba, anyị nwere nke anyị. Onye Muslim ga-abịasị anyị this nke mba, we have our own bid.
have our own book, have our own education, have our, everything we have. So enwezi ihe anyị na-achọ n'iro, ihe anyị na-achọ na uke enu dị na uke anyị. So mmadụ agaziga, enwezi ihe kọrọ anyị n'ime ala nna anyị na ala eze anyị, enweghị ihe kọrọ anyị, enweghị ihe kọrọ anyị na ala eze anyị. We are comfortable. So ya ka a na-ekwu maka ya, everything zuru ezu. Anyị nwekwere independently working on educational sector of ọdịnala Igbo, independently working on educational sector, so that ndị oruoro si n'ọwa education ka ha chọrọ, they should go there and have themselves developed. Ha gada place agụ akwụkwọ bara onwe ha uru, then ndị chekwaranụ si ọwụ ha chọrọ way of life based on religious principle, they are here. You got to go. That is the way of life. Ị ga-enwe everything so that ka ndị mmadụ gara isi na because achọghị m nke a. Ọwụ na ị chọrọ education, go there and pay your school fees and study. Ọkwa na ị chọrọ way of life to secure your life, ị chọrọ ịdị n'otu, because ịdị n'otu si na igwe bụ ike. That is where the power lies. Ịdị n'otu bụ igwe bụ ike. So ọ kaziri gị mma to make your choice, so that ị ghara isi na ngaramara, ị gaghị agwa mara. So ụmụ ibe, ị chọrọ iso anyị n'ihe anyị na-eme, debere anyị ihe, anyị abịa gị na grupu anyị, ịghọtara. Then nwayọ nwayọ, ọ bụrụ na anyị mesikwadosi onwe anyị ọfụma, then anyị Igbo niile anyị ga-enwekwa ụlọ anyị, ụlọ nsọ ala anyị, ebe anyị na-akpọku onye kere ụwa nke anyị n'ụdị nke anyị, Amadioha anyị, ịghọtago. Anyị ga-enwekwa ebe anyị na-akpọku ya, ebe anyị ga-eme mbọsị Satọde ọbụla. Mbọsị Satọde ka anyị ji eje nke anyị ọhụụ, mbọsị ụka, mbọsị Satọde anyị eje ebe a nọkọrịa, kpakọrịa nkata, tụgharịa uche, mara ihe anyị nwere ike imere ala Igbo anyị nna anyị, kpaa nkata, kedu ebe anyị ga-ebido ọrụ, kedu ebe anyị ga-arụ arụ, akara aka n'ime ebe ahụ. Ụlọ nsọ ala anyị ọbụla ga-enwe 3 things. Ọ ga-enwe artwork, ebe a na-amụ akara aka, ihe dịgasị iche iche bụ ọrụ aka, ebe a na-amụ ọrụ aka. N'ụlọ nsọ ala anyị ọbụla must have ebe a na-amụ ọrụ, must. ịghọtago. So ọ bụrụ n'ụsụsọ na n'ụtụtụ, enwere ike n'ụtụtụ emesịa ekpere n'ụtụtụ, then na mgbede ndị na-amụ ọrụ ebido ịmụ ọrụ. Every local something, local source na ala Igbo mmadụ si enyere ndụ aka eriju afọ, you must learn it here. Ihe gbasara nri, every onye ntọala ọbụla must have mbụbọ, small farmland at least, ka ọ ghara isi agod. You must, ị ga-enwerịrị small farmland. You must show us your farmland, small farmland na village unu, small farmland. Ị nọ na village, nye m na ego ọkọrọ gị, give money to your grandmother, nye ego ọ kọpụtara gị your farmland, kọọrọ gị basics, ji, ọka, akpụ. You got that? So that this thing, ọ bụrụ na because of igesi na Lagos na village jerie ya, no, this thing is a symbol. You don't have to, nna gị si ga ala obi, anaghị ere ala obi ele. So you must have farmland, so that ndị na-apụta gị n'azụ mara na food is important. No, ya bụ the first thing. Ị gaghị ahapụ just like that. You nweghịzi way of mba nọ nwanne na akụ dị ahụ ka ha akọ. So ọ dị na part of the oath of ndozi ọdịnala, you must have farmland, you must have akara aka, must akara aka, you must have farmland, you must have. You got to go. These two things dị na the oath of ndozi ọdịnala. Once you become a member of this Ụmụ Amadioha, yes, you must begin to work to have a farmland in your village. Ịnọ gị na village, chọọ onye nọ na village, inye ya ego, ọ kọpụtara gị ọrụ ugbo, igosi anyị na grupu anyị, si anyị na-ekwe ya farm. Ọ sịkwa wụ tomato ka ị kọrọ dị ya, ọ sịkwa wụrụ ose, you must maintain it, because ị maghị ihe echi ga-abụ. O nwere ike o ruo echi, end up na village unu agụụ wee nyụọ gị anya dị, because ị nweghị idea of farm, you don't have one. Ezigbo agụụ na-enweghị nwanne agwụọ gị ezigbo ịba. Ya dịkwara na ụmụ ibe.